ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ n'okpukperechi ọnwa nnọ nwe mba nnọ awụchasịala na mụ ọwụ na mgbajigoro n'onyonyo kama ọkụ unu were ihe mere onye ọzọ mụrụ akụ mbịa ngala na-asụ biko nri arịa ọrụ mma nkwu ekwu ọrụ mma ọga madam di na nwunye nọ n'otu ụlọ bi n'otu ụlọ n'ụlọ kpakọ isi ọnụ enwe onye mere ka o mere ya nwanne gbaghara ya. Forgive your partner, devise means to stay happily. Ma ọ bụrụ na ụlọ mụrụ ụmụaka dị involved na that marriage ya adịla ngwa ngwa ị na-eti anụmalụshi n'ihi na ụmụaka unu mụrụ kefụrụ afọ fọrọ ha enwere reason ụmụaka ahụ jiri zaa unu oku. Enwe onye tụwara na egbe n'isi rigoro nwunye m madam enwe onye tụwara na egbe n'isi gbasa ụkwụ ọ ihe unu mere n'obi ọma afọ ime acha ụmụaka abịa jikọọ na aka ọnụ zụọ ụmụ anụ n'ihi na enwe onye ma ihe ụmụaka ahụ ga-awụ. Achọrọ m igbu oge ọnụ kemgbe nne na nna jiri mụ m ruo ngala ugbo nne m nọ hụta onwe m na this country mara ndị a na-akpọ policemen na police force ahụbe m ọdịka kele mbụ ụmụnne m ejikwe nwa anwụkwa anọ m oje na wayo m nna agaje na the other lane moto Siana akụ agadi nwaanyị gafejen wụrụ brush tara ya wụrụ ọkụrụ ya akọ leta ka anyị bịara mara ote eshirikọ mana mgbe m pakịrị rituo aga m ahụ ihe mere na ọgịnị nwaanyị ka ọrụkwa ndụ onye ọbụla ewere oso were ije few steps away wu police checkpoint 4 policemen ewere ụkwụ were ije bịa nga ihe emere ekurugodo agadi nwaanyị kupụta ya from main road agadi nwaanyị ka si ya na akụrụ ewekọtala na main road anyị hụ onye ọbụla hụtara na si ya na jamụrụ ya mana lezie na ihe na-eme na ụmụnne m ekupụtakwala agadi nwaanyị n'ụzọ kupụta ya na main road nwoke ebu si ya na ya eshi na moto polisi asị ya park well ọ ga park ya park jie moto ya ọfụma shi na moto rito hiti na-agba ya anya mmiri na enyo na ya gburugburu. Ọ gịnị mere ọga gịnị mere kpatara ije ịhụ nwaanyị a ka ọ gịnị agadi nwaanyị nọ n'ala na-eme ka ọnwụọna haisha kpewo ya na-eme ka ọnwụọna na act drama dị oke egwu onye ọbụla na-eti iwu ụfọdụ na-ajụ ya mama ka ebe ị na-agụ ụmụ gị kwanụ nwaanyị ekwughị ha ka ya na-eme gbagba. One of the policemen ya nwa agbaghị na rank ya toshikwa ndị ka ọzọ sị ha shift jụwa the man sọga ọ gịnị kpatara ijiri ihe a mere ugbu a jiri mee ọ wee hụ agadi nwaanyị ka ọwụ ya sị na ya hụrụ ya na mgbe ya hụrụ nwaanyị a na ọ dị ya fa n'anya and again na anya na ọ dị anya ya nọ na fuel gauge ya enweghị enough fuel na ya just receive call ugbu a na nwa ya nwoke dị ọkpara ya nwetara scholarship ịga school na ala bekee ka school ya secondary school ya kpọrọ ya ugbu a dat na ya were oso were ije bịa na nwa ya nwoke nọtara na slumber na enwe onye mana ọ jọsụrụ daa do na awụọla mmiri na ọ nọruola ọdụ o mepeela anya mana enidiri ịkpọga ya ụlọ ọgwụ ka mara ma o nwere shortage of blood mara ma enwere ihe dị wrong na nwa ya na-ehi ụra akwụkwọ ka n'ọgụ n'ọrụ ebe ka ya ji ose agaje ha na otu mkpụgbu diọkpara ya ka somebody nyere scholarship na ya ga-azụ ya to university level na ya ga-azụ ya na ọ ga-aga school abroad n'ihi gịnị amamihe ụbụrụ nwatakịrị nwa ka ha kpọrọ ya ugbo n'ọrụ ebe ya gba agaje na 1 naira ya eji ihe nwekwana ya enough fuel ihe mege ka kele ọ ga-edurugodi ya ihe ọzọ ya nọrọ n'ọwụ ya hụzi na ya ji amụọna mama nọ na-eledebe ụwa steji ugbu a ka ọ nọ fonu nwoke hụrụ ha ọkụ bido ring wa the policeman anara ya the phone tii na ntị ya wụrụ na ọwụ the school the call and she from school nwa ya nwoke ha si oga where are you now bịa na ka enwe ike kpọga nwa the police officer gwa ha si ha that na this is a police officer please the man hit somebody but he will be there very soon. Ụmụnne m
ye were ha phone nye the man maya ka na akpa ewepụta 10,000 naira nye the man si ya baiga na nearby filling station ga gbara fuel top of fuel were also were ije na aga na hotel ga buru nwa ya no na ihe ya na-ekwu the man eyewo no hichacha anya mmiri na ya yewo no okwe ya ye shirt oyi na hu yipuga ya fo singlet ya sisa no so we police officer yes na ye were ego aga ga gbara fuel gawa na ihe ozi ya chọrọ ịgwa ya wụ na ọhụrụ nwa ya ahụ ya say no me everything possible ize nwa ahụ ndụ n'ihi na emepele forces ha abịala for that child na ọ dịrị ya possible ya kpọpụ nwa ahụ from that school change area school na ọhụrụ nwa ya ahụ ya say na ugbu a ka o nwere job ize nwa ahụ ndụ na nwa ahụ na ọ special child na ya sa anya mmiri make sure no no in control of his emotions no under pressure no get me mistake na ngwa ya gawa the man na-ele you don't want go save your pikin again yes oga abeg or ya give me your phone number the man akpore phone number ya store ya okwe ya agakwa lu ashibia da onye police na aka say shall be well with you oga derege mma I will call you and I will let my son see this number. He will save this number wherever you are in this life. My son, I know him. He has another father now. Zoom off. I got the one about to build it. No lazy the man or buzi motea. Mba he discharge ogawala. A lazy the man ne bianya. A lake ogacha. Akota shahya. Oya police address mama yas me ama hote ndo ozo shi hota ihe mere ngalugbo mana yanwa personally hụrụ that na ihe kosara ya no side mirror and all na aka ya ka kosara all these ones on na ala na egbubo na eme all these ones no dey necessary na in the first place na age ya gafele bia gbafe road na onwe ihe obeje road onwe onye ga-edige na ọwụrụ na ọ ma na ọ ga-aga ebe ọ ga-agbafe road na ọ kwesịrị ile anya na ya hụrụ ihe mere no side mirror metụrụ ya kedo no ngana agogo ọnụ mmiri. This one where you dey for ground, they pour saliva, they do like say you want faint, you don't die. I don't know how others take see waiting they see, but me, waiting I see, na side mirror, na you touch your hand. That motor no hit you. Where you they go? You no get children. At your age, you no suppose near me road again. Or you can't they go, stand up. Everything is fine now. I got them why you believe. Kukonok, yon, pentraka, chifenazo. Jiri n'ọwa edebelie onye ọbụla na-ele anya na-awụ people na-ekele the police officer onye ọbụla na-ekele ya say una no know wetin we dey see here. Some of us wey dey day night duty sometimes we don't see shege, we don't see things as you see this woman now dey go she feel reach there now go disappear. She feel reach there now go disappear. Na woman on a mission na just to slow this man down so that he no go reach that school go save him pikin. That child must be a special child. Onye ọbụla na-eti mkpụkpụ na-eti na asụ inukwa ye mgbe ekwensu na hara ṅụ mmiri ka Chineke na-edige ndị angels ya to come for you and they will come through for you. Naanị ugwu iji chingo wee mara chingo mana ote Chineke ga-esha napụta n'ọnọdụ niile ka ị na-amaghị. You don't even need to find out because all naanị ya mara togesha napụta n'ọnọdụ niile. Kwụwa aka n'ọtọ kwuru n'eziokwu ekpe kama ị ga-ekpere mmadụ ikpe ọjọọ nga na ịma ịga ha ọnụ kara mma kama ị ga-ahụ ihe ọjọọ mere mmadụ ga-eso o mekakwa ya na control yourself nga n'ime ha emekara mma. Wepụ aka n'ụmụ ihe na-ekwesị ekwesị ihe ahụ ịma eme ihe ọ ga-arụ mma emere ya onye ọzọ. Mara chingu okwu gwuragwu God will always come through for you. This man need lose nwa ya taa and dịka policeman na that policeman ama ntọled onye ọbụla hụrụ ta this woman na aja mụrụ na hit ile even not o shemege ihe o nidiri ikpeke ya ụlọ ọgwụ ma ọ wụ ya nwụọ mana the police officer so na ihe ya hụrụ metụrụ the woman no side mirror o wee nwonye nwe moto ha hit ya wepụta ego ịnụkwa police officer wepụta 10,000 naira n'oge ka ugbu a police be ga-akwa onye ihu na ebe onye azụ na ebe wepụta 10,000 nye the man ya ga-atọ pụọ fuel
that police officer deserve it. In fact, o create another channel. Nwa ahụ mpa ya ga-agwa ya ihe mere nọ. Una na hote mmadụ ga-eshi kọ mgbọrọgwụ ihe ọma tomorrow. Ka ebe okwu m na-aga, onye ọbụla kpachapụ anya ga-emụọ nwa lewe nwa. Police officer nwere anya ime mmụọ hụta na that child will be a great child. Mana enwere ụfọdụ nna ndị a ga-akpọ ebe ha nọ awụ ha agwa ihe ebe ha nọ akwesịghị ekwesị Fatima ha enye excuse chọ ihe ga-akọ. Ụfọdụ ndị grace na-eso gị. Police ga-ajụ esi you wan go save your pikin na you dey kill another person mother. Ihe agbara na ọ gaghị agba. Mana mbọsị amụrụ eze ka ede nwere ndị ọ ga-achị. Otu a ka ọ dị ụmụnne m. Udo dị wọnụ. Biko ọzọ dị ka ibe ya wụ ụnụ ahụ na n'ote Nigeria tashiri eze. Elu na ala tashiri eze. Ga-ịgbafe wekwe mere odu leruo anya. Drivers niile na anya ha nọ na fuel gauge. Otu a ka onye agbagba ya ele kama ha agaghị anọrọ na traffic ha hụala traffic ahead ha reverse ya kama ha eshi nkoroshi ọjala kama ha ga-aga nọrọ na hold up na traffic jam na west fuel. Drivers na mainly most of the time ha nọrọ na main road na anya biko anya ha nọ na fuel gauge ka ha mara ma ọgbadana fuel ha gbara nyaa ele nga ọ n'ogbe ọgbadawana ke na ele ebe ọ ga-edurute m aga m azụ fuel ele mgbe m ga-azụ fuel ihe na-ekwu ha n'isi anya ha nọ na fuel gauge. Biko nụ ị na-agbafe main road na adọkwala oke emekwala gị so ọwa ahụ ga ma anyị na-asị nyi gị na-anya gị onwe akpọ ọṅụ kpum. The last thing a ga-eme wipụta driver ahụ kpọtụrụ m lie ya na mmadụ onye ogburu mba ọ wee ego ka ọ ga-eri onye nwụrụ anwụ anwụọna. Gị na-agbafe main road gbe lerukwa anya before gị kpa isiokwu na orthopedic. Ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.